Ah, a sị na onye ekotere ọgọdọ ọgọdọ ekoti ya. Ndị m bịara tata bụ maka ndị bụ nne ha ụzọ wee mụta ada, buru nna ha ụzọ wee mụta diọkpara. E nwere ihe onyonyo m mere ebe m si na aro bụ akụ. Ndị nkụzi ọdịekpe, ndị nkụzi ka m wee mara bịa ọghọta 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 ị mahọ ịchọkwa ịmụta. Gee m ntị ka m gwa gị, aro bụ akụ. Ụta ahụ ị nọ na-edegheri, ụta pụtara bow. Ị na-anụ? Mana nke anwa na-agbapụ bụ nke a na-akpọ akụ, ya bụ aro. Mana nke eji agba ya bụ ihe a na-akpọ ụta, ya bow.